Ima ya ba mo ya to dia. Ya ama mo. Aba mo fo. Aywa buta pam fighter. Ya amba ni. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara bụ ihe gbasara ụdị mkpamkpa kpara n'obodo Owere Ezukala nke nọ n'ime okpuru ọchịchị Orumba South na steeti Anambra, bụ ebe ndị ọrụ nchekwa Operation Udogachi bụ ndị agụ na-eche mba wakporo otu ọhịa nke ama dịka ọhịa Owere Ezukala, bụ ebe ha kọwara dịka isi ọnọdụ ndị oji egbe anamaghị ndị ha bụ nke ama dịka unknown gunmen. Ha gakwara na ya bụ njem ụnyaahụ bụ Tọzdee bụ mkpụrụ ụbọchị nke 6 nke ọnwa Febụwarị n'afọ 2025 bụ Tọzdee 6 Febụwarị 2025. Ma ọnụọgụgụ ndị ọrụ nchekwa ndị gara ya bụ njem ha bukwere ibu ha karịrị 200 maọkwanụ 300 n'ọnụọgụ. Ọtụtụ ihe onyonyo si ebe ahụ wepụta na-egosi ngwa ọgụ dị iche iche bụ ihe dịka ogbunigwe nke a rụrụ n'ụzọ dị iche iche, ma na-egosikwanụ ụfọdụ ụmụ ikorobịa ndị a gbagburu agbagbu. Enwekwara ọtụtụ ndị mmadụ ndị ọzọ ndị ha jidere ejide, ndị ha wụnyere n'ụgbọala ma tụọ ha ịga kechikwa anụ ha anya, bụ ndị dịka gasị na ọ bụ ndị a na-enyo enyo na ha ga-eso na ihe na-ebute ala dị mma na ya bụ ime okpuru ọchịchị Orumba South makwa na ihe na-ebute ala dị mma na steeti Anambra. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'ọhịa Owere Ezukala. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị, biko nwetụkwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ m nọrọ ala chebe echiche nke ọma ma depụta ya maka ụmụaka anyị iji wee nye aka ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ nke m kpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ maka otu nwata nwa mgbei, onye nke na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ Igbo ma dekwa ya n'asụsụ Bekee, bụ na peeji ọbụla ịsapịrị na ya ị ga-ahụ ebe edere ya n'asụsụ Igbo ma hụkwa asụsụ Bekee ya, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo onwe ihe ọ na-aghọtaghị, ole anya n'ebe ahụ edere ya n'asụsụ Bekee ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụziri ụmụaka gị. Nke mbụ bụ ịmụ otu esi agụ asụsụ Igbo. Nke abụọ wee bụrụkwanụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụ ọrụ ụmụ gị ọmarịcha akwụkwọ a? Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwa na Amazon, ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị maọkwa na ekwentị gị maọbụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwana ya na hard copy nke ama dịka paperback nke ọ ga-abụ ịzụọ itinye adreesị ebe ibi ewetara gị ebe ahụ ibi. Ma anyị ka na-agbakwanụ mbọ ka anyị bipụta ya bụ akwụkwọ na Naịjirịa, maka ọtụtụ ndị mmadụ ndị bi na Naịjirịa jụọla ese ya bụ akwụkwọ. Anyị nọzi na elu ya ugbu a wee na-ebi ya bụ akwụkwọ. Ọ ga-apụta n'oge na-adịghị anya. Ma ọ pụtakwanụ, aga m ekwupụtakwanụ ya ebe a ka unu niile mara, nke bụ na onye ọbụla chọrọ ịzụ ya ebe ọbụla mpaghara ọbụla nke nọ n'obodo Naịjirịa, ịkwụ ha n'ụgwọ ezitere gị ya bụ akwụkwọ. Ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị dadi mami Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwanụ ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Their house. Put the light there. Make all of them burn. Burn all of them. See the camp. No government camp. Check whether there is another Ogbunigwe here. They don't come out. Never see anyone here. Okay. Yeah, check well.
See their camp. See their juju. See. Inside the Orezical. Inside the bush. We recover many Ogunigwe where they bury inside ground. Come. On that one, they set on that one that side. Before we go far. One dog there, Dog. Ogunigwe. This one a big one, oh. Big Ogunigwe. More than 5 Ogunigwe. You can see so many of them. This is their camp at Orezical. I say another Ogunigwe. You don't disconnect the wire. See, another Ogunigwe. Plenty of Ogunigwe inside here. See the wire. The wire. Go in the fire. See this one. Inside the Orezical. Which one? Go inside. That inside there. You get another camp. Inside their camp, or non-government camp at Orezical. Chai. All of them are bomb. All of them are bomb. Different type. Different type of bomb. See the battery. The battery for the bulb. See the battery they use to connect it. See everything. All of them are bomb. No be gas cooker. No carry kiss for another boy. Where the people they lacha? Turn that one. Turn that one, see. The buva. Okay. Hey boss. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ha bụ ndị ọrụ agụ na-eche mba bụ ndị Operation Udogade. Ana m asị unu daalụ n'ọlụ. Ma ọ bụrụ na ihe a niile unu gosiri anyị bụ eziokwu, ọ bụrụ ha na ndị a niile egburu egbu ma ọ bụ ndị ejidere ejide na onweghị ndị aka ha dị ọcha n'ime ha, ana m asị unu daalụ n'ọlụ wee na-asị ka Chineke nna gọzie unu ma chekwaba unu n'ihe ọbụla unu na-eme nke ga-eweta udo na steeti Anambra. Ma dịka anyị hụchara ya bụ ihe onyonyo, anyị bịara gbadakwanụ dịka anyị si wee na-eme wee na-ahụ ebe ọtụtụ ndị mmadụ na-edenye uche ha, ndị na-ekwu uche ha. Ọtụtụ ndị mmadụ na-ekele ha bụ ndị ọrụ nchekwa, na-ekelekwanụ ndị gọọmenti steeti Anambra, karịsịa aka na-achị ya bụ steeti bụ Gọvanọ Soludo, ebe ọtụtụ ndị mmadụ na-ajụkwanụ ụfọdụ ajụjụ bụ nke ụfọdụ n'ime ha na-asị na kedukwanụ ndị a niile ekechiri anya ekechi ma ọ bụ
ndị omekome n'eziokwu kedụzi ihe mere eji wee na-ekechi ha anya a na-ezozi iru ndị omekome nwa ezo ma ọ bụrụ na aka ha adịghị ọcha, ọ bụrụ na ha mere ihe eji maka ya wee jide ha, kedu ihe mere eji wee na-ekechi ha anya. Ụfọdụ ndị ọzọ ewe na-ajụkwanụ sị na o nwere asụsụ ha nụgasịrị n'ọnụ ụfọdụ n'ime ha bụ ndị ọrụ nchekwa na-abụghị asụsụ Igbo, ewe na-ajụ sị ha bụ ndị udo ga-achị, bụ ndị agụ na-eche mba, ma ọkwa ndị Igbo ka e nyere ya bụ ọrụ ka ọ bụ ndị ama esi ebe ọzọ wee chịta ndị mmadụ bụ ndị awụnyere na ya bụ ọrụ Operation Udogachi. Mana amaghị m ma ọ bụ sọsọ ndị Igbo nọ na Operation Udogachi ma ọ bụghị, mana n'uche m dịka m si wee hụ ụfọdụ ndị hụrụ na ya bụ ihe onyonyo, ọ na-adị m ka ọ bụ ndị ọrụ nchekwa achịkọrọ ọnụ bụ nke ama dịka Joint Task Force, bụ nke jikọtere ma ndị ọrụ uwe ojii ma ndị soja ma ndị DSS na ndị ọrụ nchekwa ndị gọọmenti ndị ọzọ. Ọ dịka ihe mere eji wee nwee asụsụ dị iche iche ebe ahụ. Mana nke ọbụla ọ bụ ihe mma bụ ọ bụrụ ha na onweghị ndị aka ha dị ọcha a na-emegide na ya bụ ihe, ọ bụrụ ha na ọ bụ sọsọ ndị omekome ka ejidere maọbụ ndị egburu egbu otu a. Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ otu ripụripụ nke anyị na-anụ n'ọnụ ụfọdụ ndị obodo Owere Ezukala, bụ ndị na-asị na ụfọdụ n'ime ndị ụmụ ikorobịa ahụ ndị a gbagburu n'ogologo ezi, unu ga-ahụ ha na WhatsApp chanel anyị ma ọ na Telegram chanel. Unu amaralanụ ka anyị si eme ya. Ọ bụrụ na ị chọrọ ịhụ ya bụ foto na ihe onyonyo nke gosiri ndị ahụ egburu egbu dịka o si wee dị njọ n'anya, aga m etinye link WhatsApp chanel anyị na link Telegram chanel anyị na ngalaba okwu ihe onyonyo a. Ọ bụrụ na ịkpa aka na ya bụ link, ọ bụ nke WhatsApp ọ nke Telegram ka ị chọrọ ịba ebe ahụ, ị ga-ahụ ka ya bụ ihe onyonyo si wee dị. Biko nụ, asịkwa m gị bịa dere m ihe na WhatsApp, ọkwa nna ma mgbe ọbụla. Biko, ọtụtụ ndị mmadụ ndị na-edere anyị ihe na WhatsApp onweghị ka anyị ga-esinwu na-ezigara mmadụ niile ihe onyonyo, ihe karịrị 1,000 mmadụ abụọ ihe onyonyo n'otu n'otu, wee na-asị biko ka onye ọbụla chọrọ ịhụ ya bụ ihe onyonyo gaa na ngalaba okwu abịala dere m ihe maka ihe onyonyo. Ọ bụrụ na ị na-edere m ihe, ya bụrụ na o nwere ihe onyonyo ị chọrọ inye anyị enye ka anyị bupụte, makwana na o nwere biznes ị chọrọ inye anyị enye, unu ga-ahụ ha na WhatsApp chanel anyị ma ọ na Telegram chanel, nke ọbụla ebe ọbụla ị gakwara ifolo ka iwu ike na-enweta ihe onyonyo ndị ọzọ anyị na-etinye ebe ahụ. Ndị mmadụ ụfọdụ ndị obodo ahụ na-asị na onweghị ndị omekome ndị ahụ bụ na onweghị ndị ntọ ha bụ, na ọ bụ ndị na-agara onwe ha ọrụ, ndị na-arụ ọrụ POP, mana anyị ejidebeghị nke ahụ n'aka nke ọzọ. Aka ha bụ ndị ọrụ nchekwa agụ na-eche mba na ndị ọrụ nchekwa ndị ọzọ ama dịka SASA. Amaghị m ihe SASA pụtara, nke a bụ mbụ nna anụ ya, mana aka ha akparala otu onye n'ime ndị omekome ndị tọrọ onye nnọchiteanya ndị Onitsha 1 North Constituency n'ụlọ omeiwu nke steeti Anambra bụ Honorable Justice Azuka. Ya bụ onye omeiwu nke steeti Anambra bụ onye atọrọ n'obodo Onitsha na mkpụrụ ụbọchị nke 24 nke ọnwa Disemba n'afọ 2024 bụ 24 Disemba 2024 bụ n'afọ gara aga. Mana o mechara ọ bụrụ ụnyaahụ ka ndị ọrụ nchekwa nwetara ozu ya bụ nwoke ebe ọ tọgbọrọ n'akụkụ akwa mmiri nke abụọ nke gafere mmiri Niger bụ Second Niger Bridge nke dị n'Onitsha. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere nọrọkwa ala n'oche gị ahụ ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Abunetemba and the SASA. I am very, very, very happy. You people have made Anambra State. Thank you, sir. Thank you, sir. You people have made Anambra Thank you, sir. State. Thank you, sir. Thank you, sir. Professor Chukuma Soludo will not forget this day. Yes, sir. Thank you, Speaker of Anambra State, House of Assembly, 8th Assembly, will never forget this day. Amen. I'm telling you the gospel truth. You people have proved that you don't get in Anambra. You We don't know where you people are. Yes. We don't know. But I'm telling you, we will all know you people. We will all get all of you. You understand? When you were able to tell us everything that has to do with others, that's the only thing that will keep you. Okay? So we thank you. We need to move. And soon we will come back. We will still come back here with you. Yes. So that you will come and pack the person, the body remain. You will pack him. The way you people dropped him. If you want my pattern now, Don't worry. There is time for packing. There is time for packing. This is where we have our Honorable Justice Azuka, member representing Onitsha North. My brother.
It's so unfortunate. But you can see, what Anambra Security, the government of Anambra State, House of Assembly, we have not been sleeping. The only thing is that we swore that whether you are dead or alive, we must get you. If your family don't meet you alive, they will meet your body remain. And today we have achieved a great success. We have nothing much to do. We will continue to hunt others. We must get all of you. Okay. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ọ dịkwanụ njọ. Ana m asị ka mkpụrụ obi ya bụ nwoke zuru ike na ndokwa. Ise wee na-asịkwanụ ka Chineke nna kachie ezinụlọ ya obi. Wee na-asị ndị ezinụlọ ya ndonu dibenu. Dịka e nwetachara ozu ya bụ nwoke, ndị otu ndọrọndọrọ ọchịchị Labour Party edepụtala ozi bụ nke ha ji egosi na obi adịghị ha mma otu gọọmenti steeti Anambra si wee soro ihe gbasara ọtụtụ atọrọ ya bụ nwoke nakwanụ otu ndị gọọmenti steeti Anambra si wee na-eso ihe gbasara ọnọdụ nchekwa na ya bụ steeti. N'etufughị oge ka anyị gụpụta ya bụ ozi nke ndị otu ndọrọndọrọ ọchịchị Labour Party zipụtara dịka ndị akwụkwọ akụkọ Punch si wee depụta ya. Ha sị, Labour Party fault Soludo demands probe of ogbugbu egburu Anambra lawmaker. Unu mana ọ bụ ihe niile ka m ga-akpọpụta ya otu esi wee dee ya ebe a. Ewesị, the leadership of the Labour Party on Thursday expressed shock over ogbugbu egburu lawmaker representing Onitsha 1 North constituency in the Anambra State House of Assembly, Justice Azuka. While describing his own as a deliberate ogbugbu, the party berated Governor Soludo for not doing enough to stem the tide of igbu mmadụ and insecurity in the state. Azuka was abducted on December 24, 2024 along Ugunobampa Road in Onitsha while returning home for Christmas. However, 44 days later, his ozu was discovered at the roadside along the second Niger Bridge by security operatives in the early hours of Thursday, February 6, 2025. Unya. The lawmaker Egburegbu, a chieftain of Labour Party, had reclaimed his mandate through a court ruling that ousted Douglas Ebuna of People's Democratic Party, who was initially declared winner of the 2023 election. In a statement released in Abuja on Thursday, the National Publicity Secretary of Labour Party, Obiora Ifo, described that they are presently traumatized by his own. He said his own and others have become a daily occurrence in Anambra, a state that is gradually assuming Hobbesian under Professor Charles Soludo. Ogakwaniru Wenasi, Anambra has fully assumed the state of war, where life has suddenly become nasty, brutish, and sought because the present leadership completely lost the willpower to enforce law and sanity. Ya bụ akụkọ gakwara wee gbadawa mana ka anyị jedebegodi ya ebe a. Ma gị bụ onye ụwa onye na-egere akụkọ ụwa m, gwa anyị ihe ibu n'uche denyere anyị otu isi hụ ya bụ ihe onyonyo nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị sonye. Ekelekwa m gị na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.